ndị ọma njem ọnụ nọ n'ụbọchị nke taata. Daalụkwa maka ịnọnyere n'ụbọchị nke taata. Ọ bụrụ na ị ka na-esonye m ọfụ na chanel m ebe a, aka m bụkwa ọ bụ m na-eme onye na-agbasa oziọma kripto n'asụsụ Igbo. Ihe m chọrọ ịkụziri anyị taa bụ ka ị ga-esi wee lee kripto ọbụla ị nwe ka nya bụ ego baa na your bank app. Ọ bụrụ na ị nọ na Naịjirịa, ebe ọbụla ọsọ gị nọrọ, otu ị ga-esi wee lee ka kripto ị nwe ka ọ baa na your bank app, that is ka ọ baa na your local currency, ka iwe nwee ike iji wee go ihe ọbụla ị chọrọ igo. Ọ bụrụ na ị chọrọ ije wee mee 30 Disemba, ka iwe nwee ike ije wee mee 30 Disemba. So nya bụ ihe bụ na ịma na ọtụtụ n'ime anyị ga-enwe kripto. Ọ bụrụ na ha chi ije gbuo ofu mkpa ma ọ bụ wee mkpa na-abụ achọba ndị ego kripto ha, ya bụ ihe m chọrọ igosi gị n'efu ka ị esi wee na-eme na-akwụghị ụgwọ ọbụla. Mana o nwere ofu ihe ihe emerụ m bụ ya agba mbọ subscribe to my channel. So ka anyị gbapịa ọsọ. So first thing ị ga-eme bụ dịka m si wee kwu, ya agba mbọ subscribe to my channel, then on notification button, then gwa ndị ya dun maka ozi ọma n'ezi ebe a. Gwa ndị ya dun, gwa ndị enyi gị, gwa ọyị nwoke, gwa ọyị nwaanyị. So ọ bụ na ị kwesịrị inwe Binance app by now. So ị nwere ọtụtụ crypto wallet dị. O nwere ike ọ bụ na your wallet crypto ị nwere adịghị na your Binance. O nwere ike ọ bụ na ọ dị na Trust Wallet, o nwere ike ọ bụ na ọ dị na SafePal, o nwere ike ọ bụ na o nwere ebe ọzọ dị. So ị ga-agba mbọ fụ na ị send that crypto to your Binance. Ihe a na-akụzi taa Binance ka nche use wee kụzie. So ọ bụrụ na ị baa na your Binance app kịta, actually ka o mepee. So ọ bụrụ na ị baa na your Binance app kịta, ị baa na your Binance app, ihe izi ị ga-ebuzo mee bụ ka m gosi unu ka kripto ndị nwere ike ilenwu ka o wee baa na your bank app ozugbo. So ihe eme bụ this P2P trading dị n'ihu ebe a, epi aka na ya. So ọ bụ na epi aka na ya, ịghọsịa ọ bụ ine n'ebe a USDT dị, BTC dị. Ihe a bụ kripto ndị nwere ike inwenwu ka i wee nwee ike ilenwu ha ka ọ baa na your bank app. Ihe enwe USDT, BTC na ndị ọzọ. So ọ bụ na ị nwecha ihe ndị a niile, then ihe ọzọ ị ga-agba mbọ fụ na ị ga-eme bụ na ịbịa na this, ọ bụ na ịbịa na mgbalata na ebe a wallet dị, ị kliki na wallet. Ọ bụ na ị kliki na wallet, ọ bụ na ịbịa na funding, ọ bụ na ịbịa na funding a ịpịa aka na transfer. So ọ bụ na ịpịa aka na transfer, o nwere normally ebe ego gị, ebe wallet, yes, ebe ego kwesịrị ịdị bụ na spot wallet. So mana ihe ị ga-emezi na bụ ị ga-agba mbọ fụ na ị sendịrị ego gị from spot wallet to funding wallet ka iwe nwee ike ilenwe na P2P. So ọ na enwere ike ọ bụ na funding dị nne, ịgba mbọ fụ na spot dị na funding na-adị na spot dị n'elu, funding na-adịrị na ana. So ihe ọzọ ihe emezi bụ ikliki ebe a BTC dị, ikliki ebe a BTC dị, ikliki ebe a BTC dị. So ikliki ebe a, ị search ya kripto ọbụla ị chọrọ ile, mana ihe m chọrọ use ebe a USDT. So ọ na ị search ya USDT, ịpịa aka na ya. So ọ na ịpịa aka na ya kịta, ọ bụrụ na USDT, ọ bụ na nwere USDT na my spot wallet, ọ ga na-egosi m available USDT nwere ebe a. Mana due to na m enweghị ego na my spot wallet, o nweghị ihe ọ na-egosi na ebe a. Then ihe ọzọ ihe emezi bụ enter how many USDT ị chọrọ transfer ebe a, ị chọrọ transfer from spot wallet to funding wallet. So ọ na-ịpịanye ebe a, ma ọ bụ use this marks dị na-akụ ebe a so that ka o bupụta ihe niile. So ọ bụ n'ime ihe niile, ihe ọzọ ihe emezi bụ ịpịa aka na confirm transfer. So ọ na-ịpịa aka ebe a mana imego step nka. Then ihe ọzọ ihe emezi bụ ị naghachizi azụ. So ọ bụ na ime ihe na ifu na ego gị esigo from spot baa na your funding wallet, ị nwere ike ilenwe. So ihe ọzọ ihe emekwazi bụ ịpụtakwazi ịpịa aka na this P2P section. Ọ bụ na ịpịa aka ebe ahụ, chetakwa na agwa m na ị nwere ike use any of this listed currency dị ebe a na P2P, mana ihe m chọrọ use bụ USDT. So ọ bụ na ị na-enebe video mme ka ị ga-esi wee how to use Binance P2P, gba mbọ fụ na ị ga-anene ka ị hapụ ịdaba n'aka ndị scammers, bịa na ndị scammers buru ibu. Ọtụtụ ndị na-ebe ihe ọrụ ha bụ na-achọ ndị ha ya apịawa azụ. So ọ bụrụ na ka ha hapụ ịpịawa azụ, gaa nene my video, go to my channel, nene video mme ka esi use Binance P2P. So ebe ị nwego
USDT na funding wallet BNB gị nke ọ bụla ị chọrọ inwe ebe ị nwegoro ya. Ihe ọzọ ihe emezi bụ ịgba mbọ chọba onye nke ị chọrọ use that techniques nkuzi usoro ahụ nkuzi wee chọba onye nke ị chọrọ. So ka e wee na nchọrọ sorry, ọ bụrụ na ị bịa n'elu ebe a o nwere ihe nchefu. Ịbịa n'elu ebe a ị na-anya ebe ịfụ na enwere buy nwee sell. So ihe ị ga-eme bụ na ị ga-agba mbọ fụ na itinyelu ịpịrị aka na sell ahụ dị ebe a, ịpịrị aka na sell ahụ dị ebe a ka o wee iwe nwee ike maka na olule ka ị na-achọ ile. So ọ bụ na ịpịrị aka na sell ahụ dị ebe a, ị chọwazie onye nke ọ dabara gị na ya, mana o nwere ike ka o wee dịrị gị izi. Ihe nwere ike ime bụ ịpị aka na itinye ihe na bank transfer, then ka wee na ị nwere ihe dịka 10,000 naira or 50,000 naira, but ị nwere ike bido with 20,000 depending na ego na ị chọrọ ile. Mana ntinye 10,000 ebe a. So ọ bụ na itinye 10,000 na o filtara gị ihe a, o mere gị ọrụ dizi. So ị chọbazie onye nke chọrọ ego na ị nwere. So ka e wee na onye nke akịta nwere limit ya bụ 10,000, maximum ya bụ 1 million naira. So ihe ị ga-emezi bụ ọ bụ na ị chekicha fụ na onye nke adabara gị, ịpị aka ebe a. So ọ bụ na ịpị aka na gị na chọrọ ire. So ịnekwa anya ebe ya fụ na balance m bụ 52.70 USDT. Then ọ bụ na iche ile ha niile, ịpị aka na ha niile, then ịpị aka na select bank payment, pịa aka na bank ị chọrọ ka o sendalụ gị ebe ego. Then ọ bụ na ịpị aka ebe a, ofu ihe ọzọ ị kwesịrị ịgba mbọ mee bụ na ịgba mbọ fụ na ego terms ya, ka ịmakwa na terms gị na onye ahụ ya adakọ. So ọ bụ na terms gị na onye ahụ ya adakọ, iji nwa ya hapụ ya. Ma ọ bụ na gị na terms ya adakọ, igote n'aka. So ọ bụ na imecha nke ahụ, ihe ọzọ ihe emezi bụ ịpị aka na sell with zero fee ebe a. Ọ bụ na ịpị aka ebe a, achọghị m ile this USDT kịta, achọghị m ile. So ọ bụ na ịpị aka ebe a, ihe ọzọ ihe a ga-emezi bụ ọ ga-ebupụtere gị ebe ọzọ ya bụ ọ bụ na onye ahụ sendalịrị ego, ihe afọ ebe a ya sị gị ọ bụ na onye ahụ ọ bụ na ilisive ego, ịpịa confirm. So once ịpị confirm ahụ, inye gị ikike, inye gị Binance ikike ka USDT nwere na your wallet gaala onye ahụ. So ihe ọ na-egosi bụ na ị nwetago value USDT na your bank account. So ọ bụ na ị nwetaghị ego ọbụla, ọ bụ na onye ahụ pịa aka sị na o sendegolu gị ego, gbaa mbọ fụ na ị ga na your bank app, check your mail, gbaa mbọ fụ na ego ahụ batara na your bank app. Maka ọ bụ na ime mistake pịa aka mgbe ego ahụ abataha na your bank app, ị ma na ego esigo n'ahụ na. So ihe a bụ ụzọ ị ga-esi wee mee ka your crypto ọbụla ị chọrọ ile ka ọ baa na your bank app. We need ọzọ ịga na-emeti ndị mmadụ na-asị ha na ịchọrọ ile USDT, na ịchọrọ ile nke. Ihe a bụ ụzọ ị ga-esi wee na-eme ọ dịrị gị mfe. So gbaa mbọ fụ na ị na-anọnyere anyị ebe a, gbakwa mbọ fụ na ị subscribe to my channel, na-akwado ihe a na-eme. Maka ndị ka chọrọ ịmụ maka DeFi classes na-enwe maka ọnwa na-abịa mbụ Disemba, ị ga-agba mbọ fụ na ị meseji m na my nwere nọmba eji enweta na WhatsApp dị na my description. Gbaa mbọ fụ na ịpịrị aka ebe a, meseji m na WhatsApp. The DeFi class abụghị n'efu. DeFi class anyị akụzi oke ihe esi wee gbaa mbọ fụ na crypto ọbụla igo ọ ga na-alụ gị ọrụ. Ihe DeFi class na-akụzi bụ ka crypto ga-esi na-alụ gị ọrụ, then how to use Trust Wallet and this Binance effectively, na how to make money trading DeFi coins. Daalụ maka ịnọ n'ụbọchị nke taata. Ka m fụ gị oge ọzọ.